ka onye na-edebela ụlọ egbe emelie na-edebela ụlọ egbe emelie kwụsị okwu iko ịsọ emelie na-edebe egbe mana ọ gị nwa bụ leader of the gang ọkụ ya ka ya bụ leader emelie bụ leader ọ na-eso ụlọ eje ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM onye gị na ya nọkwa taa bụ 042 Solex onye akụkọ ụwa ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka ndị ọrụ nchekwa akparala ụfọdụ ụmụ ikorobịa ndị omekome bụ ndị ji iticha ụmụnne ha n'ogbe wee mere aka ọrụ. Nke a mere n'obodo Obosi nke nọ n'ime okporo ọchịchị Idemmili North nke steeti Anambra dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ha bụ ndị ọrụ nchekwa bụ ndị nwudere ndị omekome ahụ na-agba ha ajụjụ ọnụ. Ogologo okwu adị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka iburu oche gị ma kpudobe nso ka anyị nyere ike n'anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'ọnụ ha bụ ndị omekome ebe ha kọwara otu ha si akpa mkpamkpa niile nke ha na-akpa n'obodo. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. No shout am. Nanya. Leave am. Later you carry and go drill am. Oh yeah. Ne kwi family. Wọ́n kwe family mpa. Wọ́n kwe family. Oh na na mde mo. Obo no nwere phone ya na no nwe phone. Na na-ekwusi n'ike. Ya na ndị mmadụ phone. Na ebe. N'Obosi. Phone na gịnị? Phone na gịnị? Ka ebe ji ana ndị mmadụ phone. Ka onye ji agwa ji anaba phone. Emerie. Nke a bụ mezingo sie ya ọfụma. Esego mezingo. Onye demand they couldn't arrest. O nwere phone aka Roman Obosi a. Ma ndị ọma mma. Ma ndị ọma mma. Ma ndị ọgba chukwu mba onye o tego ntọ ka. Ebe onye nke a. Ọ na-ego nu phone. Ọ na-ego nu phone. Ka onye na-ego phone. Ka video implicate in there. Ka ebe onye na-ego phone. Ọ na-ego emerie phone. Ka onye dey fat to you. Business ije ife. Business ije onye mmadụ na-aba mmadụ gị na fa na-emekọ business i nwere ike ịgwa m ofe ya gị na fa mee business ọ ka Obosi maka isi na onye aka ya dị ọcha maka isi na onye ndị aka fa dị ọcha ka enwude na-awa ọchịnụ ka ofu ebe gị na fa jego business kwugoro ofu just gwa nye ya example na-agbada ụdara ka ife unu na ebe ahụ fonu wite ego unu sọrọ ndụ egwu okwu ọzọ ịmụ na nri ka dị neat mee ife ị na-atụrụ anya one mezingo o wee ntị gị ọkwa efu mụnwa bụ onye Obosi nwa bụ onye Obosi Obosi ere egbu nwanne fa ndị Obosi ara atụnye nwanne fa o nwere ka o esi wee dị anyị dị iPhone nwere repentance anyị alụbakwa ịpụta na ya mana ọ bụrụ na ọ ka esibala ya sị wee ala expose ife niile unu na-eme ka Obosi ya ala ịdị mma believe me you ịma nnatanwu ụdị ego si asị tinye kama tụnye ọbala iwe ya bụ na ị nọzi mana ikwu eziokwu kịta nwa nwee repentance n'ime we can do it ka onye na-edebela ụlọ egbe ma moto na-anata onye nwe moto na ka onye na-atụna gị ka eke si tụnụ ya okay thank you ka onye na-edebela ụlọ egbe emelie na-edebela ụlọ egbe emelie kwụsị okwu iko ịsọ emelie na-edebe egbe mana ọ gị nwa bụ leader of the gang ọkụ ya ka ya bụ leader emelie bụ leader ọ na-eso unu eje sef emelie ọfụma sie ya ọfụma emelie bụ ya na-edebe anụ emelie bụ onye isi unu ezutesịa ife nyanwa na-eke ka ọ gịnị oke ife dịka enweta ife dịka property nyanwa na-ele kezie unu ego kemgbe ịbanye biznes ya mgbe isi siga nabata ugboro ole ka ijego prison ugboro ebe ka ijego prison ị natakwa that guy niile na-azụ ube ndị be nke abụ ibu nke a na-eso akụ nkwọ
or Christian. Christians. All those things say na ta yema ya mma. Bu ibu show. Na azu ama okoji. Na azu ama okoji. Bendi ba osha, bendi ba ni pe. Uzo esi abu ugwenu, uzo esi abu. Onodeto. Ogi na emeli wa ile. Obere uzo esi abu ugwenu, obere uzo esi abu ugwenu. Da ga enwe aru bia ba nya aju imwa. Mbosi na ogia. Mbosi nyawa magodi ofuma. N'uzo esi abu ugwenu. Mbata pesi ya. Mezingo. Kedu ndị ọzọ so ka aka ọnụ na group onwe ndị ọzọ edi ready ịnya anyị clue ka anyị esi wee nwetasị ndị ọzọ a ka ife onye a na-alụ ụlọ ka ọ na-ego emeli ka onye dị ife a ị mara onye ka efe ji wepụta ndị ebe Vancha no n'ofuru. Okay, Vancha no n'ofuru. If you talk again, it will blow. Oh yeah, this man. Now this man has now will capture all of them. Okay. Inside this man. All of them. Mezingo. Ịma na imego otu ife n'Obosi. Ịma. Ekweta na imego otu ife n'Obosi. Ọfana nke popi ni. Nke papi. Okay. Excuse me. Nke ndị be enwe na manwe. Ịma na ya achọkaghị mgbe ahụ. Na-ekpe ekpele. Nwaanyị n'ụlọ owulu. Ụka maka. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ịmarala na etu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ị mara na nke oji kacha mma gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo apịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze mụọ ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ udo dịrị unu